Ngalaba ụlọọrụ uwe ojii Ebonyi steeti ekwupụtago mmachibido njem n'ụbọchị Satọde na-abịa abịa abalị 22 nke ọnwa Ọgọst n'ihi nhọpụta kansụl ime obodo 13 a ga-eme n'okirikiri steeti ahụ ụbọchị ahụ. Ụlọọrụ Ebonyi State Independent Electoral Commission (EPSEC) ga-ahazi ya bụ nhọpụta. Okwuchite okwu ngalaba ụlọọrụ uwe ojii Ebonyi steeti bụ SP Joshua Ukando mara ya bụ ọkwa n'ime akwụkwọ ozi wepụtara ụnyaahụ ma kwuo na ha ga-arụkọ ọrụ ọnụ nye ndị ọrụ nchekwa ndị ọzọ iji kwalite ezi ọnọdụ nchekwa ndụ na akụnụba ọhaneze, ọkachasị ndị niile tozuru etozu ibinye aka n'ime akwụkwọ vootu n'ụbọchị ahụ. Ukando kwuru na ha ezipụgo ndị ọrụ n'okirikiri Ebonyi steeti niile, ọkachasị n'ogige polling unit dị iche iche ebe a ga-atụ ya bụ vootu. O kwuru na a ga-amachibido njem malite n'elekere 7 nke ụtụtụ ruo elekere 4 nke ehihie ma ewezuga ndị na-arụ ọrụ dị mkpa na ndị na-arụ ọrụ ya bụ nhọpụta. Ha gụnyere ndị ọrụ Ebonyi State Independent Electoral Commission (EPSEC), ndị ọrụ nta akụkọ nwere ikike accreditation, ndị election observers, ndị ọrụ enyemaka mberede, ndị ọrụ ahụike na ndị ọzọ nwere ikike iwu kwadoro. Ngalaba ụlọọrụ uwe ojii nke Ebonyi steeti dọkwara ndị ndọrọndọrọ ọchịchị na ndị na-akwado ha aka na ntị ka ha zere okwu ọbụla na-akpalite iwe, okwu mkpasu iwu nakwa akparamagwa ọbụla nwere ike ibibi ịdị n'udo nke ya bụ nhọpụta.